niile bụrụ kene mkpa gị bịa otu ọbụla o si dịrị gị ọ ga-agbanwere gị ọ na-agwọ ọrịa niile bụrụ kene mkpa gị bịa otu ọbụla o si dịrị gị ọ ga-agbanwere gị Don't worry, ọ bụghị maka Jizọs yoma. Ịbịakwute ya n'ụtụtụ, ọ ga-aza gị n'ụtụtụ. Ịbịakwute ya n'ehihie, ọ ga-aza gị n'ehihie. Bụrụ mkpa gị kunie kunie, agakwala ha ntị. Bịakwutenụ Jizọs. Aga m akọrọ gị akụkọ gbasara nwanyị ahụ nke nwere oruru ọbara lee. Ikwu na ịbatụla ndị enyi ya maragala. Na Chukwu na-edu ije, Chukwu mara okwukwe ndị ya n'ụwa. Otu ụbọchị erue, nwanyị wee si na nkọtụ na-eme eriro n'ọgbada aka. N'agbanyeghị na ndị mmadụ adịghị eru m nso, aga m apụtụde ka m gawere onwe m. Nwanyị jiri okwukwe ejere, okwukwe ya zọla ya. Jesus na-agwọ ọrịa niile bụrụ kene mkpa gị bịa otu ọbụla o si dịrị gị ọ ga-agbanwere gị ọ na-agwọ ọrịa niile bụrụ kene mkpa gị bịa otu ọbụla o si dịrị gị ọ ga-agbanwere gị ọ na-agwọ ọrịa niile bụrụ kene mkpa gị bịa otu ọbụla o si dịrị gị ọ ga-agbanwere gị. Ime nwoke ihe ahụ nke siri ike n'anya mmadụ ọ dịwo mfe n'ụbọchị taa site n'ịgọzi akara aka eze ebube m naanị ọ bụ aka mba bụrụ gị ruo ebi ebi n'aha Jizọs. Amen. Agọziwo akara aka m, Chukwu agọziwo akara aka m, agọziwo akara aka m, agọziwo n'unyewo Chukwu agọziwo akara aka m, agọziwo akara aka m, agọziri akara aka m, eze agọziwo n'unyewo elu ụwa bịa n'ulele na Chukwu emeghị ụwa ihe ahụ nke nyere mmadụ ihe ahụ ka Chineke na-eme otu Chineke si eme ihe ya ọ na-etukwu ụmụ ụwa anya ọ bụ na Chineke bulie gị ọ ga-agbakwa ndị iro gị ghara ọ gọziwo akara aka enyi m agọziwo akara aka onye bi n'eluigwe esi gọziwo ọnụ ya onye ka mbụ niile chere m ebube eluigwe Chineke mara m onye ọma mee Chineke mara mma igwe na-eche ndume Chineke mara mma isi ike ndumewo Chineke mara mma otu isi mere m something ọ na-eji ndị romanya chioma mee Chineke mara mma ga-enye gị gịnị onye ọma onye ọrụ ebube onye ọrụ nchawa ihe obi mere m Chineke mara mma ụgbọelu ụwa bịakwa n'ulele na ọchawa Chukwu onye ọrụ ebube emeworo m ihe yọrọ ya echetawo m ihe mere na mgbe gara aga n'ime ndụ m mgbe na-enweghị onye enyemaka mgbe mụ na-asụ ude n'abalị enweghị onye na-achụkwa m
onwego onye na-ajụ m nwa mmọdụ na-eti isi wee biri duru mana taa ikwu na ibe merụọ nwa mmiri Chineke mewere m ya ngwa kụwara ya aka mara m ọkọsiwo m enwewe m ikwu n'ibe enwekwala m ụmụnna enwere m puku ikwu niile bịakwanụ lelenume Ngozi Chukwu na ojuwu n'ụmarụ ese ebube mewo ya onye ọrụ ebube riwe ekele ọkọsiwo Akararaka m ọkọsiwo Akararaka ọkọsiwo Akararaka Chukwu ọkọsiwo n'umewo na ndị na-achọnụ nwanụ ngwa tinye na kurelu unu wee kuru eji mewe Chukwu ga-emerụ ya taa otu o mekwara n'ime ndụ ọ ga-emekwara okorobịa n'ihu otu o mere n'ime ndụ ọ ga-emerụ ụmụ agbọghọbịa ndị nne na ndị nna ndị ọma na-asụ ụsọ ọ ga-emerụ unu tata otu o si mee ya n'ime ndụ enwezụga onye njem gịnị ka ngana ọ bụ onye nwewo ka ga-achụrụ aja ekele onye ka ga-eburu otuto onye Jesus the Prince of Peace. Oh Jesus the mighty man in battle, King of Peace, King. He can get kelegi makani surukeme. O nwere nwanyị nyere nwa nke chọrọ nwanyị na imo. Over 9 years, ọ na-achọ achọ. Ọtụtụ ebe o tinyere ukwu na soyi Chineke na-asọ ya nsọ mana taa nwanyị ijikwa ejima atọ ụmụ nwoke na-abụ n'ofu nwanyị itinyere ya n'afọ si ya bụrụ nwa Chineke obiọma nwanyị a sịkwa m kenere gị sikwa m kenere gị n'ihe imere ya anyị agaghị echefu ya ọgọziwo Akararaka m ihe ụmụ nwaanyị akọmọnụ ọgọziwo Akararaka m ọgọziwo Akararaka m chima ọgọziwo n'ụyanwụ ụgbọelu ụwa bịa n'ulele ọ dịzikwotu ahụ ọdịna m onye hụrụ m ga-achọpụta na Chineke m asatawo ọsawa Akararaka abụkwa ikpe ogbenye ọzọ gaghị m abụkwa ogbenye ọzọ n'ihi na Chineke mebuo ya